Principal nọ na akwụkwọ sekọndrị dịgasị na Anambra steeti abụrụla ndị a gwara ka ha gbatịkwu ihe gbasara ịkụzi ọlụ aka dịgasị iche iche ruo n'ogogo nke junior secondary. Onyeisi oche Post Primary School Service Commission onye nyere n'ọgbara ndị principal a ka ha webata amụma nkụzi ihe 15 ebe nkụzi ọlụ aka dịgasị iche iche bụ nke a ga-eweta n'ogogo nke junior secondary. Onye na-akọrọ ihe gbasara mmụta bụ Queen Anambra kọrọ akụkọ a ka o si wee gaa. Ekwu okwu na nzukọ ahụ nke mere n'Ọnịcha zone, ọkammụta Ikediugwu kwuru na ọ dị ịkụziri ụmụakwụkwọ ọlụ aka dịka iwu gọọmenti steeti a nyere ma ilekwasịkwa anya atụ ihe si wee gbatakwuru n'ala anyị bụ Naịjirịa. Onyeisi kọmishọn ahụ gwakwara ndị isi ụlọ akwụkwọ ka ha kpachapụ anya otu ha si echekwaba ụlọ akwụkwọ ha, kwadokwa ụmụ akwụkwọ ha nke ọma ma ule WASC nke ga-eji igwe ịntanetị wee lee n'afọ 2027, wee gwakwa ndị isi ụlọ akwụkwọ ka ha ghọtakwa ihe gbasara ego enyere ha ji eje ozi n'ụlọ akwụkwọ ha dị iche iche. Ọkammụta Ikediugwu gwakwara ndị isi ụlọ akwụkwọ ka ha gbakwa mbọ hụ na ihe gbasara enweghị ezi nchekwa ọbụla mere n'ụlọ akwụkwọ ha na ha gara ebe kwesịrị ekwesị gakwuo maka ya.